EZE-ANA Ugochi tubelu. Oraifite. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. EZE-ANA ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha, ndị okenye anyị front and back, ndị ochie anyị front and back. Fachasị kara aka gwara ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, ọ bụla oge adịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, EZE-ANA si n'ọma mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbago ume, ọdịnala ya dị. EZE-ANA Ugochi tubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu n'ụbọchị tata bụ afọ. Asị m na afọ taa ya fụtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ma anyị na jijiji ya ma anyị. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Onye si ihe anyị ji wee dị, anyị dịgbo onye anandụ. Onye si ihe anyị ji wee nọrọ, anọgbo onye anandụ. Asị na ilo na-asị na-egwu ana, ọfọrọ ogwu enwere mgbochi. Onye echecha ihe ọjọọ ya eme anyị na onye a ga-enwe ọdachi ise. Abịakwa n'oge awa nke eziokwu ka ọ bụ mụ nwa m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya. Abụkwa m Ogbuefi EZE-ANA Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Oraifite. Ugochi tubelu na temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-akpa afọ gbaa afa mmiri emi nakwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwasị m onye isi nchụaja na ọdịnala restoration ministry. Ọ ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo. Ọ ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala Igbo. Ka bụ ihe kwesịrị ịma. Ụbọchị Wednesday ka anyị ga-ekwubi okwu n'isi Friends of the Temple na isi ndị enyi anyị all over the world. Ka ọzọ dịka ibi ya bụ
You can come here and order an evangelist. I will answer. My mission is to help people live better life. No gang, I want to you what I be one. Issue why the web hard time or tough time never lasts. But tough people do last. So behind a kubuna, tough time never lasts, but tough people do last. Says by great philosopher Bishop Fruit is saying, fruit is shame. Yes. So there must be conviction, some conviction. There must be strong faith, because you can never have faith in anything if you are not convinced. That is one of the reasons why most people prayers have not been answered. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Disemba ga-ebido na Disemba 6. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ndị na-esonye bụ na aja amadogo the process. Mana maka gịnwa bụ onye na-anụ olu m esonyebere na aja mbụ, aja mbụ n'elu aja epụta ihe, aja esigo na ya wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Isonye na aja bụ ihe ị ga-eme wee forward ọrụ m ya 3 prayer request. Email donation token to the account number. Chat m na WhatsApp ka nwee ike nweta ya details. When we get book or give Makanya Bacha. He gave me a send the message in WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Yotaria? So, a bit of Tanaka, Odoganya. Then, ihe ọzọ dị mkpa bụ n'ebe ọ na-emalugo ihe anyị ji wee bịa. Anyị lofunara every Wednesday ụbọchị anyị ji ekwubi okwu n'ọrụ mmụọ anyị na-alụ ma ọ bụ n'afọ anyị na-agba distance abụrụ ebara ya. Onwe ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message na WhatsApp aka m enyere gị aka. N'isiokwu anyị ji bịa taa, o nwere ọtụtụ ihe na-eme na ọtụtụ ndị mmadụ na-adị aza ha ekpere ma ọ bụ arịrịọ ha na-ayọ. Ihe ka ọ sụrụ ya bụ na either na their conviction is not strong. Okwukwe gị esiri ike, okwukwe gị na-ama jijiji. Ọ bụrụ na ị chighatara n'ọdịnala, chighata ọfụma. A sịrị m onye chee ịza akpa, ya zaa akpa. Onye chee ịzakoro, ya zakoro. Ma ọ bụrụ mmadụ ịza akpa koro. Nke bụ eziokwu mụnwa ha nwere onwe mma atụ. Ejego m ụka dị iche iche, akwụkwọ spiritual books dị iche iche. Ebidogodoro m na ebe onye ụka Rome. Yes, wee banye na Pentecostal. Ejego m Pentecostal mana ụfọdụ ndị mmadụ enwere idea. Yes, ejego m Pentecostal. Hearing now, like looking, I know that there is something, but can't figure it out. Yes, also one of the characteristics is ammonia. Onya nwere ike if you only took only take onye ndị n'anya na-asụ. O nwere ike ịnọ na charismatic, o nwere ike ịnọ na Pentecostal. Ihe ọbụla bụ ka efe mmụọ na anụ ya ọkụ n'obi. Mana o nwere ike figure out how to go about it. It's not one of the characteristics of onye agbara ọnụ. So, etu aka si wee jee. Mana achọrọ m ka iwere onwe m, anwụrụ onwe m mgbe m alụghị atụ na nkụzi taa. One of the reasons why your prayers have not been answered is this. You don't have total conviction n'ọdịnala bụ ụzọ ndụ. Mụnwa onwe m dị totally convinced. I'm going to percent carry 100%. That is where I belong. You know why?
agụgo m akwụkwọ ụka dị iche iche, go spiritual books dị iche iche, and I realize na ihe na-esi na nke onye akarịa na onwere ihe dịka ọdịnala. Ọdịnala is more natural. Ọdịnala nwere huge advantage than any other formula of worship. So I now made up my mind that since I have found the truth board, and I go get to say I'm a core ordinary person. What was it? Na mmadụ bụ dibịa ma ọ bụ na mmadụ bụ eze nwanyị emere onye anwa ka ọ bụrụ onye ọdị. I keep saying it. Na dibịa eze nwoke ma ọ bụ eze nwanyị bụ a profession. Enwere ike ọ bụrụ na onye akpọrọ ọrụ ka ọ bụrụ onye owu mmiri. Yes, ndị Igbo na-akpọ ya owu mmiri. Ndị Nsụka nwere afọ ha na-akpọ ya. Ndị Anambra na-akpọ ya eze nwanyị. Mana onye akpọrọ ọrụ to serve the river goddess. Let me put it that way. Now, that does not make the person onye anọdụ ka onye akpọrọ ọrụ ka ọ bụrụ onye na-anapụta the river goddess okwu wee na-enye onye nwe ofe ndị ọzọ. Dọkarịa. Mana that does not make the person a custodian of our ordinary. Akụwala nsị na dibịa bụ a profession, etu medical doctors bụ a profession. And they don't judge ordinary Igbo by downfall of a dibịa or an eze nwanyị. Yes. Because etu we may see where judge the orthodox medicine practitioners as a medical doctor. Yes, the medical doctor attitude does not represent the Western knowledge. No. You have what to them, they have what to them in their own character. So onye dibịa nwere ike inwe ebe oriri mperi. O nwere ike inwe ebe oriri mperi na ndụ nke ya. Ọnya batara ụfọdụ ndị mmadụ nwere ike isi na nwere dibịa nwa afọrọ n'odi na nwunye mmadụ no mere nke a. So na dibịa is not a custodian of ordinary culture. No, it's a profession. Etu a ka ọ dị. Etu a ihe esi wee fụ onye etozuru etozu na other professions ka ị ga-esikwa fụ onye etozuru etozu na dibịa. So ị dara afụta dibịa as a custodian of culture. No. Onye mata na o nwere mmadụ nwere ike ịbụ dibịa. Then ọ dị a practice ọdịnala. Instead o nwere ike ya nwere ike mpute. O nwere ndị bụ dibịa ka mmalụ ga ịghọta ihe ndị. Maka na asị na a na-agosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ na okwute. As of today, ị ma na o nwere ndị nwu dibịa ma ọ bụ eze nwanyị mana ọ nọ n'otu nzuzo. Achọghị m ịkpọ afa. Ịma. To show you that otu nzuzo ahụ ọ nọ na ya has nothing to do with ọdịnala Igbo culture. Etu ahụ esi nwekwa medical doctors nọ na medical practitioners mana ha nọkwa n'otu nzuzo. Mana who is an ordinary person? A custodian of culture. One, nkọwa na ọ bụghị na na-ebu onye adị asọ nsọ ọdịnala Igbo. Forget it. Yes, ọ bụrụ onye tụba nzu ma onye si na-eji ọfọ, ọ bụrụ onye ọdịnala. Ịbụrụ onye ọdịnala, ụbọchị a ka mmadụ na-akọwa nna-ajị ndị mmadụ kere ihe kpatalụ na anụmanụ gara nnukwu ọrụ n'ala Igbo, especially ebunu. Ị ma na eweziga ebunu si ugwu Awụsa abịa na ndị Igbo akpatawuru ebunu zuru ọrụ anyị na-alụ. N'Ugochi tụrụ na temple some months and maybe more than 30 ebu. Yes, some months and maybe more than 30. Na ebu for the month of 20 something every month.
yes mana ihe na-azụ anyị bụ sometimes na anyị na-enwetakwa ebunu ugwu Hausa inweta ebunu be anyị na-ama ụfọdụ na-adị very difficult maka na ndị be anyị adị agba nwa jụọ nwaanyị na-eso ebute na-asị akịrị ịkpata na ndị be anyị some of ndị anweghị ike isi na nwere ife ha na-eme nwaanyị na ha ama venture into ebunu e nwere ebunu anyị ebutere na be anyị na be m asị m 65,000 70K ọbụghọrọ onye ahụ the biggest ka ịghọta ihe a na-akọwala gị nwaanyị na ndị be anyị adị akpazi ebunu wee gwa m na o nwere ndị wee mara m atụ nwa woman na-akpa ebunu na-akpasi ike mana ndị mmadụ na-eje n'ime ọhịa ebe o debere ebunu eje tọrọ ebunu a nwere ka ọ bụrụ ebunu 60 atọrịa kpọfuo so by so doing na-discourage ndị chọrọ ịba into that business. Let me tell you n'ala Igbo mmadụ ije tọrọ ebunu mmadụ ma ọ bụ ewu mmadụ bụ tabu ma akọwala gị maka na mma ihe gbasara nsọ anụ ịmakwa na ije n'ọba mmadụ ije n'obi mmadụ je gwuru chi mmadụ bụ tabu n'ala Igbo nsọ anụ atọ mkpọwazie ndị nsọ anụ ebe ọ dị too much ịma na ike nwe ije dị na nwunye mmadụ bụ nsọ anụ ịma ka m kwụsị ebe a ọ bụrụ na ị kpọrọ onwe gị ezigbote onye ọdịnala onye na-emewe ihe dị n'ala maka na ana bụ isi mmụọ and ana wee bụ ihe ọma niile blessings si abịa and whenever a town or an individual live in contrary against the laws of ana a ga-agba onye anwụ ndụ onye anwa ga-ayaga ayaga maka na ana na-agọzi mmadụ jee gụọ n'akwụkwọ Leviticus ebe ọ ga na-agwa gị na ọ bụrụ na mba ọbụla mere ihe Chukwu oke chọrọ na ọ ga-agọzi ya na ha anaghị ejupụtara mmiri ara ehi na mmanụ aṅụ n'ife ha ihe ubi ha ga-eme ihe oriri mana mgbe ọbụla a chọrọ ịta mba ọbụla ahụ eme ka na ha ghara iyi multiple fruits therefore to suffer them so ana na-agọzi mmadụ so if you want to be blessed you must live your life according to the dictates of the land. Kana wee gọzie gị. You know na ọ bụrụ na ọ ya batara na mgbe ụfọdụ ya afụ onye ọdịnala a na-eme ụfọdụ ihe ọwepụ akpụ ụkwụ n'ụkwụ ụkwụ na-emetụ n'ala iji ọfọ na okwu mmadụ agha aka uwe ọgwụ ọba olesiri iwe onye na-eme mpụ n'ọtụnụ mana ọ bụghị anaghị iri eme mpụ n'ọtụnụ ana ahụ ịzọdoro okwu you absorb the radiation from the land. Now, ihe na-achịkọwala gị bụ ị ga na-asụ nsọ ana so onye na-asụ nsọ ana bụ onye nwe onye ọdịnala ọ bụrụ na ị na-asụ nsọ ana forget it you are not serious so ihe na-achịkọwa ọ bụrụ na ijigata n'ọdịnala ị ga-adị total convinced na ọdịnala bụ ụzọ ndụ ọ ga-enwe gị ya faith must be convinced ka mmadụ ga-atụ onye a na-akpọ Shadrach, Meshach and Abednego na Ancient Book mgbe a tụnyere ha n'ime dungeon ka ha nwụfuo enwere na-asị onye tụnyere ime dungeon a wee n'ezie a na-asị ọ bụrụ mmadụ ịtọ ka ya fụrụ n'ime ebe a but now na ya na-afụ more than 3 images ndị a wee sị na asịkwarị na chi nke ha na-efe apụghị ịzọpụta ha that they still stand on their decision and conviction all that ubia ka eji anọta Chukwu ihe for that single conviction mere their life was spared. Kedu obi iji wee chigata n'ọdịnala because of ka asa ụfọdụ ya challenges ọnyanwa ọ bụrụ na problem iji chigata n'ọdịnala bụ tupu sọsọ ka asa ụfọdụ ihe mgbu gị forget it, you are not serious. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ma obi nchigata n'ọdịnala bụ asịkwarị na mmadụ niile hapụ ọdịnala I will still be last man standing. You know why? Ụfọdụ ga-asị gị na because na m ejego ebugo m nkwụ bụ mmiri mmanụ nke ka alụ
ejigo m okpukpere dị iche iche gụọ akwụkwọ spiritual books dị iche iche ma achọrọ mention right now. You understand? And I come to realize that our Ordinary Igbo has huge advantage above all method of worship, because Ordinary is more natural. You know? So for that reason, I strongly believe in it. I was born into Christianity. Yes. But I have tested it all and other spiritual stuff. And now came back to Ordinary. So I have seen it all. If you have not tested it all, or whatever come out there. Let me tell you how things work in creation. And once you understand how things work in creation and key in, I can tell you it's just a matter of time. But you have to be patient. Here when Kembo, as a now because of method na your lifestyle in the past. Mana now each get go no Ordinary. With you be tiwa letiwa, no be go pia each get no Ordinary. That each get no Ordinary is not enough if you do not turn a new leaf within. Yes. Obro ni wonye na anwu na aturu mmadu, stop anwu na aturu mmadu. You must turn a new leaf in your lifestyle. Ibukwana onye na-enwere mmadu anya ukwu. Ibukwana onye na-echere mmadu aja echiche. Ibukwana onye ga-abụ gị na mmadu mekọ business ikuchie ya. Ka mmalụ ofu atụ. O wee ya na mmadu mekọ business. Maka na onye anwa nwogo citizenship n'obodo ọ nọ. Nwa account. Onye nwere ike ije bank. Mana this person kabatara ọfụ n'obodo. Nwere akwụkwọ. That is, akwụkwọ ga-akwalify ya iji mepe account na bank. Mmadụ wee chi sendiri ego business deal wee sị ya wee provide ya account person. That is, onye nwegoro akwụkwọ nwanne ego wee batazie na abaghị nkuchie na-agwazi onye a batara ọfụ na o nwere ego onye a send and nwa mana onye a na-ekwu maka esendiri ego. Kedu ihe batara na ị ga-ewere uye nkewu ya percentage gị na-ekwutere onye ejeni kedu isi eri nke nwoke mana iri ọnya ihe ndọkọrọ ịmara na ihe mmụọ ga-egbu mmadụ. Ị nwere ike ime n'ebe ofeke nọ mana ihe emewu ya n'ebe onye ma mmụọ ọ na-efe na mmụọ ọkụ mba na mmụọ ọ na-emere ife. Ọtụtụ ndị mmadụ ọnụ ha nọ na-ejeje ana ụfọdụ ga-etiri isi ha na ya maka na o nwere onye ị ga-eri ego ya ihe sienu ga-emegide gị ihe niile. Ịmadị dị that money maka na ego ahụ ịfụ ya na ndụ ekwu ya n'ọnwụ. Now i wee decide ya ka iri ego mmadụ ị na-eme ihe adịrọ mma. So he must be convinced ichigata. He must turn a new leaf, showing good love, showing good heart. Kwụsị ibi ndụ ọjọọ dị iche iche na-ebi. Example, ị na-edina bụ nwunye mmadụ na-eme mpụ na ọtọ na-agwọ ọgwụ na-eme ihe ọjọọ niile. When n'ime obi gị tiwago obi tiwa na obi gwepịa wee sị oh that you have been doing wrong for all this while, that you have changed mind, that you will never do wrong such a thing. Ihe ọ pụtara bụ na ichegharịgo ma chigharịa. When you start putting it into practice, I can tell you when karma comes, yes, because whatever you sow, Galatians 6:7 must come back to you with later. When that karma returns back to you, the karma will no longer find you wanted because you are now operating in a higher realm because you have moved. Yes, even in Kika because at the same compound, but in the spiritual realm, their spiritual aura has changed. The radiation around you have changed to greater height. Example, let's say I want to hear Mama on a short wave. Mana baby as if you under them, you have been elevated to medium wave. Whatever auto, whatever karma that is coming to short wave to deal with you, will not ever fulfill you because you are already elevated to medium wave, right? So the only thing that can still touch you is called what is called symbolic redemption. Symbolic redemption is
o nwere ike ọ bụrụ ihe aka ebeghị ụkwụ ma ihe aka egbughị egbu ịgazi okwute akpọ n'ụkwụ ọbara apụọ n'ahụ because of to fulfill all righteousness na ịgbago ọbara mana ịma nwụzi anwụ because na ichegharịgo ma megide chigharịa. So ị na-eme ihe na-etu a by living a good life you are untying yourself everywhere. You tie yourself knowingly or unknowingly. So mgbe ị rụchara ọrụ mmụọ you have not started seeing results, ịgbakasịsị n'ahụ maka na onye akọrọ ji oru oge a na-egwu ji ọma ejegwu ji maka ihe egwu nke mmadụ. Why you are not reaping goodies now is because in creation you have not sown goodies. And the natural laws maintain that you only reap what you sow. Is it mpụrụ email donkey years or because in email organized this year or last year? Therefore, it just like ka e were elu na ana wee kwụọ ụgwọ maka na ibidoro ọdịnala na-echukwarụ chi gị na-echi nyere ndị ichie nri ịma mpụrụ ọtọ email all these years. Ịma na mpụrụ ọtọ email all these years have set you 100 miles away from goodies. Mgbe ị na-achụzi aja, you are coming closer. So continue na-achụ aja. You continue na-achụ aja. If you are coming closer to goodies. And mgbe ị na-achụ aja, aja ya na-achụ, you are paying up your debts. Ịmụrụ ebe a kwuru na mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe a na-efunahụ ya. So continue sowing seed, continue chụba aja. O nwere ihe ọma ọbụla imelụ mgbe ị chụrụ aja, be sure love go in vain, because those things you are doing a ga-use you when I put settle your debt, spiritual debt gradually. So what am I saying? When you have done all your spiritual work and you have not started seeing results, my brother, don't give up. Being consistency is the key. You keep on doing good things. It's just a matter of time. Maybe you have not done the right thing consistently enough to start creating massive results. So keep pushing. Bishop Fruit in Shade says, tough time never lasts, but tough people do last. Yes, tough people do last. Because tough time, when there are challenges and reaping what you sow is coming, you have to develop strong skin to withstand those challenges of life. As long as you are the right lane, keep being there. Maintain the tempo. Keep firing. Even if you are not getting results, never you give up. Never you give negative energy the room that they go tired. They will laugh at you. Because some spirit will come and say, "Is it this Ifeanyi? I don't want serious. Oh, my God, I want to go to Libya. Now you see Mary Ebere. The more I bet, and if I had not seen, but alas, not serious. She will be disappointed. Mana, almost more fun. Green. You are not going anywhere. I will never let you go unless you bless me. That is total conviction of a strong mind. I will never let you go unless you bless me. Of course, you can but you act it. You are not ready to give up. Believe in me, they will bless you massively. I'm a living testimony. Oh, well, I call an allegorical story in the Bible. No one on your keeper, no your keeper, or that to Chupo, or that to Made. My name was one woman, dear one. Now I talk any better than one year every morning, or better get to your keeper. Now, yeah, now because I better no need, but one more year better now, brother. No, your keeper, where see the other two Made, Congress of it, the other two Congress of it to Made.
mana mgbe nwaanyị a na-agba ụtụtụ ọbụla ọbịa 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 na-emekọtasị na nwaanyị a na-afụgo even if na emechaa ignore echi ọbịakwa na ya afụgo na ọ bụrụ na ya mere nwaanyị ihe na nwaanyị ama hapụtata ya o wee decide ya ka o ji mepụta nwaanyị a ka e wee nwee udo etu a ka ọ dị ọ ya ka m ji sị gị ụfọdụ ndị mmadụ nwere ike ịbịasị m Eze-Ana na-emego 21 days ego ọfọ and enwere ego ya ji arụ ọrụ mana emego 21 na onwebara mọchị ya afụrụ. Do you need Eze-Ana to tell you that you should continue? Yes, you don't need me to tell you that you should continue. Problem man need abụrụ ofu nwa onye nwere ike enwecha that 21 days this thing nye within 1 week o ji bido ime ihe ọma emerie nwa onye nke nwere ike ịlinga till that 21 days agwụsị till n'obido ọzọ depends on ihe so onye o nwere ike ihe so mmụọ anọ ogo na-enye gị ma onye dị serious o nwekwara ike ọwụ ụfọdụ n'ime ụlọ ndị ji aghụghọ bịakwute mmụọ emere gị ihe isi na ọfụ ike ochi ya bak ka mmụọ mere ihe onye ekele ịchọwa ụka aliloya ị ga-eje ebe aja nye ekele who is deceiving who ịma ọnụ iri gụwa na-eme onwe gị uche ga-abụrụ na onye lụrụ ọrụ n'ọdịnala ekwuri ụgwọ were ụka aliloya ị na-ebuje ifekere ife ha mere gị ma na ebe ịchọ ka ibuga ka ndị mmadụ niile eje ụka dị na ya ọdịnala. What am I saying in essence is this: pay attention. Whenever you have done the right thing, listen to my words. Read my lips. Once you have done the right thing, you have been doing the right thing, then all the spiritual work you have done them, but you have not started seeing massive results. Then what I'm about to tell you is, make sure not only doing your spiritual work is important. Changing your lifestyle to positive lifestyle is more important. Once you are sure, magana imabo kesi ni iri okay, mani jeze keri umas. Once you say okay, you will be doing the right thing. Make sure you are doing the right thing. As long as you are doing your spiritual work, alongside your spiritual work, make sure you turn a new leaf. Those bad things you have been doing that hinder you all this while, that caused so many negative energy around you. Now, for the fact that they look at you need to turn a new leaf so that K will say attract those negative energy. Ụfọdụ n'ime ụlọ na-anụ ọnụ ụfọdụ you are still lesbian. You are still committing so many other impure acts and they are expecting blessing. For where? So you must turn a new leaf. By turning a new leaf, you are recreating your environment, spiritual environment, by creating and attracting pure wave, pure aura and vibes around you. And once you start attracting pure vibes and aura around you, believe in me, soon you start attracting goodies that follows good work. You understand? So, means nonsense. If you continue living in impure act, sleeping with somebody's wife and they are doing all manner of things. You understand? By so doing, you are bothering yourself more. Make sure you are not entangling yourself more. I know a friend of mine. There is this particular guy that works his company. This man have told me that he really want to help this guy to stand as a man. But what happened? The guy is just working for this man, my friend, for just few months ago. But this guy have gone to the extent of trying to take the Oga's wife to bed. Because Oga's wife happened to be a jovial person. He doesn't
see you as maybe you are boy or this. No, he gave everybody respect. Doesn't treat Oga's workers as less women. But because he can laugh with anybody, can discuss with anybody, now that is what gave this guy the impetus to try to check Oga's wife. And now Oga has found out. Because the wife of Oga went to Oga and told Oga, see, this guy you trusted and you really want to help is not a good guy. Because he's eyeing the madam. So what am I saying in essence? Have you now seen this guy that my friend really wanted to help, thinking that he have found somebody he can rely? Now he have guts to even to look in your madam, your guy's wife, with lust. Your village is at work. Yes, because that singular act have destroyed what Oga has in mind for him. You get? So never you allow your few minutes pressure. You must put yourself into check. You must take charge of yourself and your conduct. You must not allow your desire to hurt you perpetually. So what am I saying? Live a good life. If you don't like those negative things that is happening around you, make sure you turn a new life positive wise. Because if you are living a good life, you are in creation, you are creating your new environment for yourself. And if you are not started seeing results now, never you give up. Never you give up, because if I give up at point in time, your Messiah is coming. Your goodness is coming. And once you turn a new leaf, from good to bad, believe me, it might affect your goodies. It might stop your goodies from reaching you. So what am I saying today? You will learn from my teachings today. One, learn to be patient. As long as you remain in the right track, keep staying in the right track, and never fed up. Don't never you have double mind. Keep doing goodies. Keep doing goodies. Just a matter of time. You know what I mean? Any good plant, aburo bosi anwe koria ka ga ngoro mkpodia. Mana aburo na adi osiso. Isigoro nya anya pecha ihe do n'ụzọ ya. Kifuma bido mebere ya. O ma dị interested. Ihe ọ ga na-eche wo ego mbute. Kama ọsụ na ọ chọrọ ka o je gwọ ọgwụ ego. N'ofu ebe to one day bịa chat am sị na ya chọrọ ime ihe ọbụla. Amarakwa ihe ọbụla a ga-eme ka ego bịa na ya ga-eme. I try to counsel him and tell him why he should not go to that place. To avoid had I know in the future. So what I'm saying in essence today is, when and again stop jumping from one dibia to one dibia to one dibia to one dibia, or from one ministry to one ministry. By so doing, most people that have practiced this get themselves more confused. Because as you are doing like that, you spend more money. As you are doing that, you are entangling yourself more and more. As you are doing like that, you never be successful. Now, this is where you belong. Even that person that is doing work for you, once the person notice that you are very royal, time will come when that person will be helping you without even asking you for money. And believe in me, time will come when the person will be doing so many things for you. As long as the person notices that you are very honest, the person will start for you, stand by you till things get better. But when you are jumping from one place to other, one, you get yourself more confused, because you will start getting so many
contradicting messages and so many other things and advice. And at the end of the day, you fed up. You have happened to so many people, and you still happen to today. You understand? Yes. So my humble self, since I started this ordinary journey, I remain in one location. And it's only remaining in one location that will help you. So that is now by so doing you are complicating your issues, because on the go onye si n'ụlọ ọgwụ ka wee fee n'ụlọ ọgwụ ụlọ ọgwụ nke on the child scan gwaghị ihe afụrụ for the fact that you have not done the right thing, then you get one another ụlọ ọgwụ again ebidokwa n'isi run one scan for you. By so doing you are complicating your issue and it will not help you. Then ọ bụrụ na n'ụbọchị tata ịnụcha okwu a m kwuru, put it into practice and bido mebe ihe atụrụ anya n'aka ndị ga na-eme udo bi wedịrị gị. Anyị ji kaadị na-agba ige eke n'ụbọchị tata, anyị ji Airtel and anyị ji Glo. Anyị ga-akpọ anyị ebido na Airtel. Echefukwara na kaadị anyị na-akpọ bụ only for our fans. Kaadị anyị na-akpọ only for our fans. Please don't copy the card and send to anybody that is not our fans. For Airtel, 1307 61 80 10 15 42 57. Again, 1307 61 80 10 15 4257. Let me call it for the last time. Airtel 1307 61 80 10 15 4257. For Glo 31 36 69 84 05 51 65 5. Again, 31 36 69 84 05 51 655. Let me call it for the last time. 31 36 69 84 05 51 655. Ọ ga-adị anyị nwere n'ụbọchị tata anyị ga-eke. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ ihe ọbụla gbagwojuru gị anya ma ọ na ịchọrọ ka agbalị gị afa miri emi, echefunara na ọlụ anya na-awụ na distance abụrụ ekpere ya. Send alụ message na WhatsApp 0805 78 37 672. Again, 0805 78 37 672. I got for echi niile bụ Thursday. See you Thursday by 9 o'clock. Later we can send the number. Ọ ga-adịkwa ụdị oge a echi niile bụ Thursday ya gazie m ọfọ.